So, na-egbu oge ọbụla ihe anyị ga-emewe ewu nya nkọwa ịma na anyị niile anọkọtala nke a wee introduction. anyị anọrọla nga a ikekwe ịhụla onye hụ onye mana ịnwa na nkele ya si wụrụ nwanne ihe anyị ga-emewe ewu nkọwa abịa na ụmụ niile Mmadinanya mụrụ each family pụta ha kọwa onwe ha kọwa ndị ha bụ kọwasịa ka mpalaka ha si wee dị ka ha si wee relate to Mmadinanya ihe anyị ga-emewe ka ọ ga-abụ ịhụ nwanne na ịmara na ngele ya si wụrụ nwanne maka ị nwere ike hụ mmadụ onye ajụọ ele aha ma egwe ya na aha m owu Felicia mana ịma ihe jikọtara ngị na ịma ma nwanne Pani ka ọ ma nwanne mma m mana ihe mana onye nwanne m mana ịghọta na ngele ya si wụrụ nwanne Yes. biko ihe anyị ga-emewe ewu nkọwa ahụ adị na anyị ga-esi mee ya ewu anyị ga-ebido n'isi na nwa izizi ọ mụrụ anyị ebido na ya kọwama ndị nwe ndị famili ahụ indiketi akọwa ihe dịka lee onye dị otu ala ụmụ ole ọ mụrụ onye nke alụọ ya ibe onye nke alụọ ya ibe ọ ya bụ ihe anyị ga-emewe ya wụ anyị kwesịrị ibido na mba na ezinụlọ Mgbeke Yes. nwa ya nke izizi Mgbeke wa adres. Mgbeke Ezike Mgbeke Ezike ezinụlọ Ohiz Okoside. n'ụmụ ebe ma ọjọọ obodo Oya dara ya broga. Chai. ọ ga-akọwazi ka ezinụlọ Mgbeke Ezike Chai. na Ohiz si wee dị Chai. Ọ gbasikwara ike. Prophetess. Ụmụ ya pụtasịa ụmụ ya pụtasịa. biko pụtanụ Ezinụlọ ya pụtasịa bukonu. Ohiz ya bụ Ezike Mgbeke Ezike Okoside pụtasịa nụ. Ihe mgbe oche. Mgbeke Ezike Ihe mgbe oche ụmụ ya nọ dị n'azụ. Ụmụ ya gbakọtara nso ọka dị. Ihe mgbe ọ mụrụ ngwa pụtanụ. Yes. Mgbeke Ezike ya wata ebu ụzọ mụta na ndị ezi ya mụtara m etuo labata etuo ya nke ọzọ wee bịa bido na nwute ihe atịrị ihe mgbe etiri nne ya enuwe onye nne-ewu isi bido ka anyị bidoro taa onye ụgbọ n'afọ ọzọ ọnwụ na anyị ede ndụ ga-ahụta ihe ụmụ aka nkụ ụmụ ka nkụ nnukwu ụmụ Mgbeke Ezike anya egwu ole nga maka mụnwa na onwe m aghọta ihe a na-eme ụmụ ndị ụfọdụ nọtụle ka ndị agba n'ihe a na-eme so ihe ga-eme na-ewu ahịa Chineke ọnwụ na onye kwuo anyị ndụ afọ ọzọ ndụ ga-ahụ na okpuru Mmadinanya nwụrụ mgbe anyị na-eme ihe mgbe ndị amasị na-ebi abịa ndị agha na nne m ukwu nwanne amasị temdeta ka ya na-afọ okwu ụmụ ya na-ebi abịa bụ ihe na-ebi abịa maka ọha na nne m nne ya na nne gwu okwu so ọ bụ ọha nna ka anyị were ya otu afọ ọzọ Ọbara na ha ga biko na ọ dị isi. nnukwu ma ọmị anyị na-ekele gị anyị na-ekele the best granddaughter Mmadinanya the first granddaughter Mmadinanya then ka o si kọwa ya bụ nyanwa bụ nwa nke izizi ya bụ nwa izizi Mgbeke Ezike nyanwa bụ nwa izizi alụọ ya n'ama Ifeke n'ụmụ obom n'azụ nga wee so papa m bụ nwa nke abụọ then nwanne m onye nke yi green ụmụnne m ndị nke ọzọ anọ ya then nwa ya onye nke yi red ndị nke ọzọ bụ nke dị ọcha na nke obere chasị ewu ụmụ ya
denu nwanne papa m nke ha mụrụ ha ịtọ nke obere chasị ọ ya mụrụ onye nke yi yelo ụmụ ya buru ibu mana onye nke awụ onye bịa nwụrụnụ. Praise the Lord. Ndewo. I'm Ugoshi. Can I learn Homa? The last born Ugoshi. I traveled all the way from Owerri to be here. Maka mba ihe okechọrọ ọbara. Akwụkwọ m onye ọrụ oyibo. So ihe nji bịa ebe ahụ na ndị na-amarọ m akwụkwọ m next time amata onye nwe ofuma. So asịkwa m kelee unu ndị m na ha were m ebe a. So ụbọchị time drop for me, so I have to go back. So I want to drop my widow's mat for the support group. Ka Chineke m gọzie unu in the mighty name of Jesus. Ndị niile wetara ego eji eme ihe a, I pray God will increase their financial value this year in the mighty name of Jesus. I cover everybody with the blood of Jesus. When we travel home, I grant you journey mercy in the mighty name of Jesus. Next time we will gather here, the culture will be greater than this one in the mighty name of Jesus. Thank you, Jesus. In Jesus' mighty name I prayed. Have you spotted them? Praise the Lord. Ugochi Ezike nke a na-alụ n'ihe ọma but Ugochi late. Atela m bịara kemgbe 1 o'clock. Ama m location a ga-adịwa ruo otu a. Because enwere m 2 other places to go. Mụ awụ headmistress Central School amụ Ibadan. So winning na Chomaso, you can contact me. Praise the Lord. I'm supporting this occasion with 2,000 naira. Nwanne m ịgbalala onye nwe anyị kwụọsị gị n'aha Jizọs. Biko ndị ezinụlọ Mgbeke Ezike akọwachala onwe ha. Ndị o ruru wee wụ ezinụlọ Ogbedi Ezike biko pụtanụ. Ma nwaanyị alụrụ alụ na ya ma ọgọ m ihe niile biko pụtamanị. Ogbedi Ezike pụtamanị ọ. Praise the Lord. Ndị kwu ebe a kịta bụ ndị Ogbedi Ezike, the second daughter of Mmadinanya Ulo Ezike. Ogbedi Ezike alụrụ ya n'ama Ifeke n'ụmụ Ifeke to be precise. Ọ mụtara ụmụ 8. Nwoke na-anọ, nwaanyị na-anọ. Ofu nwaanyị alụrụ ofu n'ama Ifeke lụrụ ịtọ n'okporo. Ihe ahụ mbido ka aka na-ebido si anyị nche nweta ike izukọta ọnụ mana ndị ya n'ebe a ndị ka nọgidegoro ndị ihe a na-eme. So n'aha Ogbedi Ezike and family anyị ga-enye unu 2,000 naira wee na-agbado ihe a na-ebigo. Praise be the Lord. Koniana Daisy 2,000 on behalf of the family. Biko Konaka. Dịka m siri ekwu, onye nke ụtọrọ mụnwa Gilbert Nlago, nke ụmụ anyị na-abịa, nke nwunye Njideka Nlago, nke Chukwudi Nlago, nke nwunye ya nwa Adelatus Nlago. Tana sopotiri na ebe a kama o nwee ebe ọ gara. So ihe anyị ka bidoro ebido mgbe eme onye ọbụla ga-enweta schools to give. Nke ụmụ Chukwudi ya. Praise be the Lord. Bịa na ka anyị ije. Nna anụla ndị ewu ezinụlọ Ogbedi Ezike, ndị
ụmụ obom tọkwa amụ ifeke ana m ekwutekwa ya ndị ụmụ obom amụ ifeke ka ha na-apụ enwere ihe anyị chọrọ ikwu maka sọpọt ihe mere nke a eziokwu a kọntributuru ego wee mee bọtụ anyị na-arụ ọrụ into deficit anyị ebiela ego ebie were mee ụfọdụ ndị ọzọ biko anyị ga-adị grateful for any support I get receive very very important ndị o ruru tọn ha wee wụ ndị ezinụlọ ego Ezike ego Ezike ezinụlọ Money Ezike ego Ezike Money Ezike biko onye ri ji eriri abụọ kpa oge eburu bịa ego dị mere ego pụta sụmanụ no money come out money come out but ọwụ ndị ịma asị ọwụ ndị ahụrụ n'ụlọ na-ebufe ozu nwa ihe ọwụ nne ndị Lagos erere pụọ ndị ugwu Hausa yola erere pụsịa atakwala ha moto 20,000 mgbe ahụ na-ekwube sa ga-eme ihe but papa m gwara m sị na nke ahụ rese nke aka ka mgbe ọbụla eji yi ihe a ga-ahụ multitude of people a sị na mpụlaga anyị ruru 90% ma agụsị agụma ya agụma more than that so ndị ahụgodoro ebe a na ndị sabat a nwere ndị sabat a nwere ndị Roman Catholic a nwere ndị Semis a nwere ndị sele o nwere ndị ha na-abịa dakomin ọ bụ ndị sabat ga-emechibe ha na-abịa a na-ahụta ha ebe a so biko ọ na-aka ha wee ha na-abịa ka a ghara igbu oge ndụ dakomin ka anyị wee see foto bịa ka anyị ngwa ngwa Kemant Olive o mere the highest mountain anyị nwụrụ pen jam onye o yiri Cameroon mountain pen jam onye ọkụsasịa ọ na-abịa bịawanụ after all akwụkwọ nsọ si ji anụ wa mụbanụ ọwụ normal thing bịanụ ka a ghara igbu oge ha onye ezinụlọ ya rụ 50 pụtapụka ihe ka a sigoro ebe a na-akọwa Naija ma ha bịawa onye ezinụlọ ya rụ 100 ya pụta biko ọhịa akwụkwọ nsọ kwuru ka a na-eme lọlọ ị hụrụ ebe a ọwụ lọlọ oyiri di ya Angela Emuka ọwụ nwunye nwanne nwoke nke dị ọkpara nke ị hụrụ ebe a wee lọlọ omekatihe Emuka ọ nwunye m dị ha unu nene anyị na ahụ unu ga-amasị data ego ahụ a kpọrọ nne anyị ọ na-apụta na ya n'ahụ kewe Ada Antoni Nnedi Emuka ugwu kewe ịnụ hụ anya unu ga-ahụ na ọ dị kewa nke nta na nwanyị ala ebube ugwu Emuka ndị toziri ha na-abịa ha ka na-abịa on the way maka ọ mere mgbe a na-eji eje okeshọn 6 o'clock 6:30 a na-eje okeshọn Chijioke Maazị Chijioke ugwu Emuka nke awụzi dịọkpara ahụ dịọkpara anyị ahụ na-ekwu n'odoala nke dịọkpara anyị ahụ na-ekwu n'odoala dịọkpara anyị ahụ na-ekwu nna ya chiri echichi nna ya chiri eze maazị ewere gara aka ahụ echi ahụ nna nyere ugo maazị eze nna nyere ugo Emuka ọ ya dị ha ya dị ọma anyị ke ndị ọmụrụmụrụ ya nwa ọ mụtara ụmụ ya si n'otu n'otu na-eke wụkwa nwa Chijioke so agụmakwụkwọ nwata ọtọ wee daa so aha nwụ Chifu Nkenkeyi ọmụ na ebe a successful
business man. Supplier, oh yeah, let him supply. Kunenu supplier. Kunenu supplier. Oh, so. Biko na anolane ya. Supplier nke cement ka nke baro. Nke mmanya. Okay, supplier bịa. Mmanya. Supplier bịa ka mfụ gị. Onye supplier bịa ka mfụ gị biko. Ndị ezinụlọ ego alụrụ na ụmụ ebele okporo. Ndị o rutere wee bụ ezinụlọ Ugochi. Ezinụlọ Ugochi. Ezinụlọ Ugochi. Ezinụlọ Ugochi pụta nwanyị ọma. Yes. Ihe ọma British. Pụta mani ndị ọcha. A British they are coming. Hey! Akakwa ha nkụ. Oh no. Hey! Ugo bebe. Ugo machine. Cha. Elder. Yes. Arrange yourselves. Community. By Ayako Sobolo. Primary school. Yako Jana Bato Sulu Bush. Galuruna Ihoma. I bera Imomo, Gana Munam Quembo 1960. Anyako Selako. In the 1969, Kukuna Bani, Dani Bia, Aimana Nomo. Morizoku, no, I know the being down. So now, I'm didn't live in the Quadro, Ida Ibrata. When I say Haji Deka Haji. Now you're saying, now, I will give a question to an ọmụmụ na-anọ mkpa anyị onye nọ nga ndị ọkpara ya nwatọrọ Sabasi ọnọya anti m Florence na Benedict ndị pụrụ apụwa ndị kwuru mgbe a aha awụ nne ha dị nọ anyị nọ nwanyị mpa m onye nwunye ya lọlọ ezinne ya ụjọ ọkpara nna m oke tọrọ nọ ya nọ ya akọzie mụ awụ last born ndị nọsị nga na-awụ ụmụ oke ụmụ nwa nke m anọ nga nwa anọ ya otu o buka anyị ụtọ na anyị bịara na be mmadụ n'anya a na-akwụkwọ ka biko na kwụsịara gị ike biko anyị na-ekele asapọtụ anyị biko idiwe na sọpọtụ nwanne m ha emegokwa ka m were ebe asụpọtụ ịma na anyị ejibe onye ji eburu abụọ ga-eburu na sọpọtụ nwanne m na nwaanyị nwanna m na nwanne m nke ha begoro aga m asọpọtụ with 10,000 naira. a na-akwụkwọ aka ebe a ka ọ na-ebikọ n'otu kwụsịara gị ike Chinonsere gbapụ ya. Praise the living God. Wọ́n sì kì í sí ọ̀jì. Tìgbésíọ̀n. So ní nílé náà gàtà nínú nílé wo ọmọ mi. Ndéwádé ọ̀làdé mẹ́ni o. Ndéwádé ọ̀làdé mẹ́ni o. Ekwe emele nwanne na ihe ọjọọ. Thank you. N'egbughị oge anyị ga-akpọlite ndị be ụmụ Orunwanyị Ezike. Biko, ndị be Orunwanyị Ezike. Ndị okporo, ndị ụmụ edowe ọcha. Ahụ dị mkpa na obere gị ime. Bịa na m oche. Ọkụrụkpọ odumodu. Ka anyị nabata ha. Na-abịa nọ ka anyị nabata ụlọ. Asị, ekete ụlọ. Ekele gboo. Ọ bụ n'aha Jizọs Kraịst. Amen. Araba ise. Aha wụ Emmanuel Ogu. Chief Orua wụ nwa Mmadinanya nke ise.
alụọ ya na otu udu obodo nwa ebe mochi ududu obodo so anyị bịara ka anyị nọnyere ezinụlọ taa ihe ụmụazị ahụ mụtara ime anyị ragịrị ya agaba n'iru omere ndị ụmụ okorobịa nwa omere ga-anọ nga wee ga-anọ nga na ebi mgbe ọzọ a ga-eme ihe a ga-aba mụrụ nwa adịmasị kadịkwa onye ọbụla mmụọ n'aha Jizọs Kraịst. Praise the Lord. Anyị bụ ụmụ orunwa Ezike alụ n'ezinụlọ Ogwamana n'obodo obodo dịka nwanne nwoke si kọwaa ọ mụtara ụmụ nwoke 4 ụmụ nwanyị 2 ụmụ nwanyị 2 ahụ ofu wo Reverend Sister Lucy Senator Ogwamana mana ọnwụgo ọ dị late kịta. Then onye nke nọ nga ahụ dọbara orunwa ezipụta ụlọ nga wee mana ọlụgo nwanyị mụtakwa ụmụ nwoke 3 ofu nwanyị mana ha nọ ebe a ụfọdụ ha nọ si Lagos. Then onye nke n'ebe a wụọ mmụọ na-ekwu okwu bụ Theophilus Ogwu. Onye nke bụ onye ọsọrọ mụ alụkwọ nwanyị wee mụta ụmụaka ndị a nke a wụ nke nnukwu nke na-eso ya nke a ada nwanyị nke na-eso ya onye na-eso ya nke a wụ ada nwanyị onye nwa mbụ ọnụ lụrụ ya ka ozi nke alụkwara n'Owerri. So onye nke awụ Uchechukwu Ogwu onye nke sọrọ mmadụ wee sọ nke nwaanyị bụkwa Viki alụrụ n'Ọlụ ya sọrọ ya mụta Viki ahụ mụtara nke Viki ahụ anwụgo ka nwa Viki nke 5 o nwekwara ụmụnne ya ndị ọzọ mana ha nọ ebe a. Onye nke Uchechukwu Ogwu ya nke nwoke nke 3 ụmụ ya ga-awe ma nwunye ya ha chere na ha ga-amara ha bịara. Onye nke ọzọ bụ Chinedu Ogwu ọ bịara ndị ụmụ ya nọrọ nga. So anyị na-ekele Chineke n'ụdị ọnọdụ a ebe ụmụaka jikọrọ obi ọnụ wee mee ihe anyị na-eche na anyị ga-emenwu na anyị emetaghị ya ha wee werezie mezie ya anyị bịakwado ha ọ kwesịrị ka anyị kwado ha ọzọ a ga-emezi nke ọzọ anyị nchejikọzọ marazi na a ga-ese eme ka ọ daa ụda. So na sị ka Chineke nọnyere ụmụaka kwadoro ihe a na ekwela anyị ncha niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Daalụnụ. Tiri ya aka. Support on the family. You must support us. Support anyị. Ya support anyị. Ọ bụ isi adị. Yes, support us. Anyị nwụ ndị ụmụ si support anyị. Ndị ụmụ ibe ekwenụ. Yeah. Amaghị m nke onye microphone ọ bụ ya support. Yes. O siri adị. I'm 10,000. Aka kụwa. Biko nata ya aha ya dee phone number ya ozugbo. Biko ị mara na ịnwụ nwanyị n'ife na famili Okorokwo Ezike. Biko jee ka ụlọ nyere ha aka n'ike nne biko so that ka ha wee nwee ike ịpụta. Biko ndị nwaanyị ndị ọzọ biko unu jee na-enyere ha aka n'ike nne ka ha wee pụta. Biko unu ndị oriri ọrụ ndị Okorokwo Ezike. Biko ndị nwaanyị ndị ọzọ jee na-enyere ha aka biko ụmụ nwaanyị ndị ọzọ ga nọkwa ụlọ nyere ha aka n'ike ndị ka ha wee nwee ike ịpụta.
Ndị banyere jiri mepe ọbụcha ndị ọzọ ga-emepekwa n'ebe a anyị ga-atọwa n'ịpụ apụ na enwe ndị ga-abata ebe a mana ndị ọbụla si wee dị ihe ọdọdụ echebe ebe ihe chọrọ ime ọ na-eme onye ahụ ije na ọ na ndị emeno onye si ebe o si wee bịa n'ụmụ ụmụ ọkụkụ gọzie unu n'aha Jizọs onye na-ekwu ihe bụ Ada Otokoro onye Ezike nna anyị anọghị onye okwu m na-ekwu ka ọ ya dispozi ekwu ya bute na oche ụlọ ya ihe si na ụlọ enwere kai ototo ya meke mana ọzọ ihe ọbụla ịkọtara ụmụ ụmụ ya gbazọ ọnụ ọmịkọtakwara ka ọjọọ ọkụnye ihe ọma oru bikoni ekele m unu daalụnụ ekele m unu kwuru zuru were bịa ebe a ọmụmụ ndị ọkpara Ezike lụrụ mmadụ n'anya so n'ebe ọ nọchiri mmadụ n'anya ahụ ka a na-agakwa agụ Josephine Ezike kemi na-anọ ebe a wee na-asụ unu biko Chukwu gọzie unu gọzie ezinụlọ unu ihe ọbụla awụghị unu ọ ga-adịrị unu mma ụmụ m onye nke kwuru si ekwu okwu nke awa ada nwanyị Dorati Ezike so ihe ọbụla awụghị ọbụla na nga were lie ọ nwere ebe m jere ga-abịa ebe ga-ejere werezie nchebe ọ ya kpatara njika a na-ata mgbe a na-akpọ so na-asị ụlọ anyị wuo ụmụ obi dara mgbe mbụ anyị wu ụmụ ofeke wee mezie ụnụ mana a na-eme ihe na-eji a na-eke anyị kwụzi ụmụ obi dara wee so na I don't think na o nwere mmehie ọ ihe dị agha anyị ga na-enwe dị na nwaanyị ahịa ọgụ ọzọ chairman nke ọzọ anyị nwetara ewu ejo akwụsị ibe aka okwu na Sunday onye ụmụ Felicia Ezike nwunye nke abụọ anyị ihe ọgọ mmeta n'ọnwa wetara ego ebe biko ụlọalụla ihe Otokoro ya Ezike ekwuru anyị nwe m agbakọrọ ebe ụba ya ekwu ụmụ ya nke na-ebe ụba bụ ụmụ anyị nnukwu nwunye Otokoro ya Ezike nke izizi nke nọkwanye n'ebe ọkwa bụ nke ịbụọ a na-akpọ Felicia Ezike nke izizi bụ aha ya bụ Josephine Ezike so mụnwa bụ nke ada nne nna-aza bụ Dorati Ezike bute ụgbọ alụmna ide mmiri onye abụọ nze nọbati mmadụ akọ awụ ide mmiri edenta ebe ahụ ihe na-azaza ụgbọ abụọ Dorati mmadụ akọ so onye nke ụgbọ abụọ my second sister ya nke ntọrọ aha ya bụ Felicia egbe elekwa ụmụaka ndị kpọtara okirikiri nga ha ncha bụ ụmụ ya buru ibu ha abụ agụtaghị ọnụ aja dị n'ala so nke ọ tọrọ
Nneka Ụbaka nwa amụrụ ya na ọgwụ ụdọ ụmụ ya nọ ebe a na-agụta ha ọnụ nke na-eso ya bụ Ijeọma Egbeji 100 otu akụ ụmụ ya dịkwa a na-agụta ha ọnụ ya na di ya na ụmụ ya nọkwa ebe a 130 nke last born anyị nke a na-akpọ Ujunwa Ụnanka amụrụ alụrụ ya na okporo abara okporo ka alụrụ ya na ụmụ ya nọkwa ebe a 160 so anyị chazuru oke ebe a na-ekele Chineke na-ekelekwana ihe a na-eme ebe a maka oge a gwara m lebe ihe a na-eme agwaghị m n'oge na-eti aka etu ụmụaka si wee na-eme ihe nke ha ebe ka Ada Ezike na ebe a wee mara so ha nwa Bọcha ndị ọzọ ọrụ 200 ha nwa yọwazie m biko na mgbaghara so bụka join ha ihe nke a na-atọ ma oge nụrụ ọ tọrọ m ụtọ nke ukwuu wee na-ekelekwa afọ nwa echeta nna na ndị ọzọ na-eto ha n'azụ na-agbalị ka n'aha Jizọs onye bịara ebe a ọ ga-ala n'udo n'aha Jizọs ụkwụ o ji wee bee n'ezinụlọ ya ga-alakwa n'aha Jizọs onye nke a bụ onye isi obi ewu echefuru m nna ewe n'iwe ọ bụ nwa nwanne nwoke a na-akpọ Charlie Ezike late Charlie Ezike so rest in peace na onye anyị a bụ achị n'ike achị ụwa n'ike ọnya nwa dị ihe a ụmụnne ya nke ada ya nwaanyị nke a na-akpọ Chikodi Ezike na ndị ọzọkwa ndị ọzọ ụmụnne ha ndị ọzọ anyị wetago so ọ gwa ha ncha zuru oke ebe a so ana m arịọ onye ọbụla okwu unu ji wee bịa ebe a ka a ga-ejigara n'aha Jizọs na ndị na-agụ akwụkwọ ndị na-azụ ahịa na ndị niile bịara ebe a ihe ọ bụla ị na-eme onye ọma anyị ga-agọzi gị n'aha Jizọs afọ 2021 ga-abụrụ anyị ihe ọma n'aha Jizọs na ụmụnne ndị anyị lụ alụ bụ ndị ụmụ obi dịrị akụ na ndị ụmụ nwanne m nwoke depụtakwara n'ebe a wee bịa amara ihe anyị na-eme ebe a onye nwaanyị gọzie unu n'aha Jizọs ebe ọ bụla ụmụ unu nọ ya Chineke gọzie ha n'aha Jizọs onye ọbụla bụ ihe ọ na-eme onye nwaanyị ga-aza ya ekpere n'aha Jizọs a na-arụ ihe niile ndị a kwenye ga-emezie n'aha Jizọs Kraịst onye nwaanyị amen n'aha Yahweh biko anyị ekelela ụnụ yes achike ngwanụ biko anyị ga-enye account number ihe unu kwutere 229,000 biko nọ achike m ekwu okwu Hello. hi Hello. hallelujah biko onye kwuru na ọ bụ ebe a bụ ọgụ ụlọ nwoke esi m ọ dị wee from awụ ide mmiri ebe mgbe nna m dị ndụ ihe ọ gwara mbụ na ọ bụ ihe ọ bịara ịrụ nwaanyị na-amụ ifeke na onye nwa ahụ bịakwara ịrụ nwaanyị na-amụ ifeke si apapa nna eziri bụ oziri enwere na mgbe ahụ ọ dị ndụ nna enwekwara iwe na na-eri oge ụlọ nwoke mgbe ahụ ọ dị ndụ every 2 weeks oge ihe mere ka ọ ga ibu nkwụ elu ka miti ọgụ nwoke bụ otu okenye Ezike aṅụsịa ya ṅụrịa ya n'udo na ọṅụ ebu mgbe ahụ ọ bịara ebe a o metara ofu ezigbo enyi a na-akpọ Benson of blessed memory may his soul rest in peace nke ahụ na-ewu mgbe m nọ ebe a ajụrụ m ezigbo ese were bịara o mere ndị mmadụ ha na oge mgbe m na-akọwara ka esi were jụrụ ese were bịa ebe a mgbe m na-achọ ịlụ nwaanyị maka ụmụ nwere ịlụ nwaanyị adịkwa izi ohu maka na nwaanyị nwere agba na abụ mgbe ehụ m chọrọ ịlụ nwaanyị papa m asị ị na-alụgwa ha nwaanyị a ekwe ịsa n'anya ya nsị ole nke mkwe ihe ịsa na-enwekwara ihe m na-asụ ụkwụ ụtọ ha maka abụmọ ya wụ ide mmiri ndị ole nke bụkwa na ihe ịsa ala anya ọsị m ihe ehikwa ịsa ala anya ma na ya na-ejekwa ebe dịka o siri were dị ewere njebe m nkwagharị m malitere were bụrụ n'okporo ka si were bido nkwagharị were na-abịa m ifeke apasị onye niile correct ha nwere onwe ha were kwado eme nkwagharị n'ebe m nọ maka ịmana ihe niile dị n'ụwa bụ vice versa ha eme ihe nkwagharị meide ngwa na be anyị dịkwa oke
o were bụrụ na mụ na ada otu okenye Ezike bụ di na nwanyị 1990 ahụ mgbe m gbara nkwụ gbaa nkwụ nwanyị. So having said that, ihe m na-ekwu achọrọ m ka ụfọdụ n'ime anyị site n'ihe a nwụtatụ obere ihe. Well, achọrọ m igbu oge so much. N'isi mbido achọrọ m ikele enyi m nwoke bụ nwa Labako. Yes. Nwa Labako. She nọ nso. Bye. She nọ nso. I want to thank you so much. Igbo obere nwa mana ihe na-eme erika. Ọ ka nji wee kpọọ gị afọ nwa echeta nna. Amanya father very well. Mgbe m na-abịa okwu nwunye mere bụ Dorothy. Ejechara m Ọnịcha. Na ama na onye ụlọ bụ mgbe ahụ. Mgbe m nụrụ na onye na champion ihe obiọma akpara m too much. Maka ibe nke ahụ gbawa ide mmiri, anyị na-emekwa ihe onwe ihe dị iche na ọlụ na awọ. Anyị na-eme mana mgbe anyị jiri mmiri etogo aka ebe 60s, anyị emekata ya ndị ụka osisi eme ụlọ alọta si na ọ bụzi ihe ọgọ mmụọ. Mana aga m akọwara ha na ọ bụkwa ihe dị ka ihe ọgọ mmụọ na-eme n'ihe bụkwa ihe ure. Nwanne ya mara nwanne ya, ị mara ntọala, mara na onye na mụ na ya ha alụkọlata di na nwaanyị. Nne ọ bụla o siri dị, mụ na enwe ike ime enyi. Ọ ya bụ ara na ụmụ. Ekele m ofu onye isi nọrọ bịara ebe a were kọwaa ihe bụ ara na ụmụ. Ọ ya bụ ara na ụmụ. Ọ bụ ihe ọzọ bụ ara na ụmụ. Ọ bụrụ ndị m fụsịrị ebe a ngiri mana mụ na ha dị related. Mana n'ụbọchị nke na-amarago na ha bụ mme na ha dị related. Ọ ya bụ ara na ụmụ. Ọ bụ ihe ọzọ bụ ara na ụmụ. So she knows ekele ka gị so much. Keep it up. Chukwu ya eme ebere ka ahụ ga-ehi nne ka aka ya aka. Mgbe m bịara ịlụ nwaanyị ebe a, ndị okenye nọsị mgbe ahụ kọrọ m ọfọ dị iche iche were sị na mbalaka une ka m bịara iwere n'ijigwa unu nke bụ eziokwu. Ọ mbalaka une ka m bịara dọkara were laba baịbụl ahụ ide mmiri plant ahịa wee na-eme ka ụnụ mara na dati mbalaka unu anwụsasịala ebe ịma na-abụ m traditional chief nze ka mbụ anya na-agụ ụmụ ọnụ as a chief ama agụ ụmụ m ọnụ ụmụ m dị ka aja ama asụ ụnụ na ụmụ ndị ofu ebo ịtọ ịnọ isi mba is against the Igbo tradition. Traditional anyị ebe asa na Igbo man and as a chief recognized red cap chief anya na-agụ mmadụ ọnụ. Mbalaka ahụ m jere dọkara ka ama ifeke ọ mụrụ nwoke mụọrọ m nwaanyị. And money I be n'udo ruo taa. Unu lesa anya unu nwere ike ịhụ ofu okorobịa nọ n'akụkụ m na unu dị ya n'ihu ụlọ ya hụ na o nwere ihu ma ana m akpọ na ya. So ihe m na-achọ ịkọwa bụ na ihe niile ihu ya na-eme nga adị m obi mmụọ. Ya ka m jiri wee hapụ ihe niile m kwesịrị ije taa. O mere okeshọn nwere na Anambra ekwuo na ama ejelata ya taa na ama agarịrị n'ihe a. So ekelele m onye ọbụla demeli na ụdị ọdịnaizi emere na ụdị ihe wee na-ayọgwa ụnụ biko si mee ihe mgbe ọzọ n'iru. Ọ bụ okwu ego ka m bịara igwu ebe a maka akpọba ahịa ego ebe a ndị ji 1 naira na 2 naira afịsịa nke ha na-akpa. Ihe ọbụla m fọtara nga a na-ewere ya support this occasion. Thank you so much. Fọta biko ọma ihe na nga karịa 500,000. Ọ ga-awụchi onye, ọ ga-adịrị gị na mma. Ọ ga-fọta. Ọ ga-adịrị gị na mma. Fọta. Mọmị bịa fọta. Otito dịrị ike na-eso. Mọmị ị ga-apụta. Biko ije anyị bịara ebe a onye ezigbo ije ga-adị. A sị na-eme ede ya mụrụ agwọ, ọ na-eme atụrụ ofu eso ya. Efu na ihe a na-eme ebe a amapụ na ọ ga-adị otu ofu onye si ya amapụ na a ga-eri ebe a mana o jekwa eburu ngaji na afọ. So ihe na-ekele na ụmụaka ga na-atụ ihe o mere ndị kemgbe m gwara gị oge ka o mere ndị njiri akwụbe mbụ ọhụrụ taa. So ewere na-ekelesi ihe na ume Chineke ga-agọzi unu. Ọ ndị a ka anyị bịara asụkara maka ahụ
and ihe onye ọbụla alụrụ nwaanyị n'ezi ya lụọ okoro dara nwa ga-akọ ya ha na-amụma nke nwoke ga-agba ọsọ mgbe ekpere abịa lụrụ nwaanyị na achọ nwaanyị achọ nwa achọ ọ na-eme ndị ha alụ mọpụta ebu otu ọsọ ka m gbara ihe ji adị ihe m na-ekele ndị mere ihe nnụ ka Chineke ga-agọzi ndụ asị ndị aka ha nwaanyị ọtụkwasị gị ya eji m obere ego ji nga were na-asị m anọga n'ihu ọgọbụchiọnụ a na-akọdịkwa aka na-akọdịkwa aka ọ ga-adịrị gị mma dede anwụchiri ndị agha ezinụlọ ọrụ ekele m Umu Ezike, Umu Ibe, ekele nwa akwụkwọ Henry Chigozie Success. Abụ nwa Bechia Egbe nke ịga gata. So ihe anyị megara ebe a mụpụta ọ dị m obi Egbe. Yes. And ejikwa m ohere na-ekele my coordinator akwụkwọ Chinonso. Asị m Chineke agọzie ya maka ọ na ikikere ya mere anyị ji wee gbakọ ebe a n'ụbọchị nke taa. Chineke ya gọzie ya and anyị na-ayọ na nke 2021 nke anyị ga-agbakọ 2022 ga-aka nke a n'aha Jizọs. Ga-akwa ndị ga-eti ọnwa dị ije. Iwu nsọ ọṅụ ekele Chukwu na onye chepụtara ihe a na-ayọkwa Chukwu ka ọ gọzie onye chepụtara ihe a mgbe e mere ya mgbe m nwere idea o tego ezigbo aka ọ karịgo 30 years or 30 something years mgbe ahụ ebere mpe a na-emezi nke a n'oge a so adị m very happy. Adị m ekele Chinonso na ndị otu ya ọ ya dịrị ọnụ mma. Anyị na-ebe a kịta wuo ụmụ Ogbodi Ezike second daughter Ezike onye akịta nwa Ogbodi Ezike bụ nne anyị mụrụ anyị ya second daughter ada ha nwanyị anọ ọzọ ọgụgụ ọ ga-anọ ebe a and ụmụ ya nọsịghị nso. O wutere m na anyị bịara mmemme obere late mana e nwere obere ihe chi m ọmụ mere eji bịa late a. Enweghị ihe m nwere ime ekele ka m na-enye Chukwu na-ekele ndị ga na-esiri ihe a na-ayọkwa n'oge na-eteghị aka ka a ga na-esiri ihe ọzọ. Esi mberede nyiri dike mberede ka eji agba dike site na amara Chukwu ọrụ na-adị na-eti ndị ihe dị ka every 5 years sisi memie mgbe ahụ ọ ga-adị mma. I believe 5 years ọ na-eru a year to 5 years ndị mmadụ a na-akwado ya akwado ọ bụghị otu a ka ọ ga-adị ị na-aghọta otu ọbụla esi organize ya sisi at least ka enye ndị mmadụ 6 months time ga organize ya ihe a otu ọdịla ihe ọbụla anyị ji ebe a biko organizers ọnwụ ihe ka m gara iweta enwere obere ihe m na-eme enwere ndị ga-abịa m echi ibiri ndị ahụ nọ be nkịta a hapụrụ m ha sị ha enweghị ga-emenụ aghara m ịzọta ụkwụ ebe a. My sister si n'ebe a aka ịbịa gosi nsi mana ọmụmụ ose ha chere mụ na ha ga-awe abịa. Enwere ndị m hapụrụ be m ha bịa kịta ha chebe m ọsọ ya ka ọ tee na ọblọk ha ga-eche m mgbe ije bata ya kọntinu ihe anyị na-eme ebe ahụ nke a wụ isi. Onye enwe ada nne m ya sọrọ m ọ na-alụ dị n'amụ Ipeke na ndị be ọrụ agba Kristiana akọwapụgo m onye awụ nne m nne anyị nwunye ọka afọ dike
ọrụ mgbe my father nọ ndụ ọrụ mgbe my father nọ ndụ mmemme a abịala igbo ọ ga-ebute ụzọ ọ naghị ere ihe ọ ga-ebute ụzọ mana ekene chukwu anyị enyi ọnụ ya onye nke awụ osote ada anyị nwanyị ọ na-alụ dị n'ama ọkpara onye nke ọzọ obere nwaanyị na nwaanyị ọ na-alụ dị n'awa ide mmiri so dorati inwe nwanne nwaanyị ibe ahụ awọ ibe ndị ọgọ so agara m ọrụ and so many asị m kwuo ụmụ ogbede Ezike kachasị in nọmba ụmụ ogbede Ezike mụrụ ụmụ ogbede Ezike kachasị highest in number ma asị ihe niile ahụ dị ebe a like 5 million I don't think 2% of ụmụ ogbede Ezike anọghị ebe a or like 5 million the more than Chineke so aga m ekele Chineke ọzọ na-ekele ndị ga na-esiri ihe Chinonso kachasị nke onye gbara onye ahụ m nwere nna onye ahụ ma onye nwekwa onye aha jisi ike ọ ga-adịrị gị mma otu agada esi eme mgbe ọ dị ndụ agakwala azụ na enwere ihe ị ga na-esiri mee gị na ndị otu gị chaa aka ghọrọ jee chọọ ndị gị na-ekwu ego gị na-agụ ya agụ Chinonso gila ndị otu gị bịa chọwa sesi ladies gị na-agụrụ billions ọ na-ịghọtara ihe mere ihe in the spirit opens door jisi ike ị ga-enwe sense support another one ị ga-eme ọ gaghị adị otu my junior brothers amụgo m gị ọ jere amụ mmadụ na wedding enwere ike jere amụ mmadụ na wedding na ọkpọkọ ọ ga-anyị relation anyị onye nwe ide na okwu mgbe ọ sị nke afọ esie nne nke aka ga-aga ọ ga-adịrị anyị niile mma n'aha Jizọs Kraịst.
Jenna, I'm telling you, I don't know the majority of them, and they don't know me. But today, if they see me now, they will be able to recognize me. And if I see some of them, I will know them. I thank God who has started this occasion. So, I thank God for everything. This shows love, and the love which we are starting today, knowing each and every one of us, it will continue in our lives through Jesus Christ our Lord. Amen. People support. Ịchọkwa na enye gị microphone i were kwuo okwu. Ọ bụrụ na iche gaa n'azụ moto. Sie na ya ozu. Praise the Lord. Hallelujah. Praise the living God. Hallelujah. Our Lord is good. All the time. Let's dance so. Na-eche mgbe onye ọbụla ga-ekwu okwu wee kwuo okwu nke m. Ana m ekele Chineke ekele onye mere ka a na-eme ihe a n'ezinụlọ a. Ekele dịrị Chineke n'ihi unu niile, asị Chineke gọziere m unu ma nwoke ma nwaanyị, ụmụ dị ala, ndị enyi, ndị ọgọ n'aha Jizọs. Na mbụ, ana m ekele Chineke onye mere ka m bata n'ezinụlọ ndị be Ezike. Praise the Lord. Na mbụ, ezinụlọ be nna m, esi m family, Obiefule family, awụ ide mmiri, wee bịa n'ala aha nna apa mbụ Ezike Obiefule. Abịala m n'obodo a na-anụkwa Ezike. Asị m Chineke ekele na nsọpụrụ niile dịrị ya ebi ebi n'aha Jizọs. Ebe ọ bụla unu niile si wee wepụta ihe a were na-eme ya, anyị na-asị Chineke gọzie unu niile, mmaji bụrụ mmaji n'aha Jizọs. Ana m ekele Chineke n'isi nne m ukwu bụ mmadụ akọ Dorothy mmadụ akọ. Onye mere so ana m ekele Chineke ekele n'isi nwanne nwoke bụ nna anyị ukwu bụ Brother Robert mmadụ akọ. Asị Chineke gọziere m gị n'aha Jizọs. Asị Chineke gbaa gị ume n'aha Jizọs. Nwanne nwoke ịhụrụ ebe a, onye mere ka m bata n'ezinụlọ a, onye unu na-ahụ ebe a, mma m tara mma ya. Praise the Lord. Mana ana m asị Chineke onye mere ka anyị zụkọta n'ezinụlọ a, asị m okwu unu ji bịa, unu ga-eji alaghachi n'aha Jizọs. Praise the Lord. Ụlọchi ikwuru ọfụma, Chukwu gọzie gị. Dọkịta mere ka ị ga-asị anyị. Anyị na-akpọlitezie nna ya ukwu Donatus nwanne Ekezie. Onye anyị ndụmọdụ. Ọgọside. Ije he watakwa ego. Alphonsus. Biko, ihe m na-ayọ nwoke m ewu adị m enye ọda mana eruo n'ihe na-eme a ga-eme na o siri dị adị m ala si kpọpụta ele nwa alabaka Ele Chinonso bịa ihe ọ bụla ya na ya kere itoku. kpọpụta otobere ya Ezike. Ele nna anyị kwu tokoro ya ele ọnụ. Kpọpụta otobere ya Ezike, kpọpụta gụnyenye. Ele nna anyị kwu tokoro nye. Nnụ nwa ahụ mụrụ mmụọ ahụ o kwuru okwu ya. O tokoro ya ele ebe ọ nọ. Pụta. Ewepụta ihe a ga-edeme nga. Onye masị otogoro ya nwanne nwoke nọ na 90 something. Ọ gwara 1,000 ọ bụ. Yes. Onye chọrọ ilele ịdị nka wee ruo ya, oje nga Ele Igbo tokoro ya nọ. ọrụ ofu ego ya tinye. Akpọpụta adụ ewere ihe dome nga.
Ele boto kroyeno pikono. Como tania? Menyewe. Alakuwe. Nam na eme ha interruption. Yes. Ma ọ kwadị ndị ụmụ nwa dị a. Ọwụ ndị ihu na ndị adị ma ndị be anyị. Ihe m na-eme n'ihe ewu. Eche ka nka. Ele ihe ị ga-eme ka e were ka nka. Yes. Onye nwanne m nwoke na nwunye nọ na onye nọ 90 something years. That's correct. Nwunye nọ 80 something years. Ọ bụrụ esi mmadụ o bere ajụ m na Lagos. Si ele ihe ga-eme were ka nka. Ewure ngwa ha si ya kwube na eziokwu ma mere ezigbo ome mgbe erikele ego mmadụ. Onye ọbụla metere ihe were ego onye. So nwanne m nwoke nwoke bụrụ onye eze. Mmadụ ibere ọ gara mgbasiri ike. Ọ gara mgbasi ike. Yes. So ka m gara iri nnu. Because snapping. Onye mara sị ya da aka nka nye ha jụrụ m sị ele ihe ga-eme ka ha were ka ha. Agwa m ihe a ga-eme. So ana m Yes. On a boost away night, baby flow. 1,000 naira. Jesus. Amen. So onye chọrọ nka ya bịa ti ga aka n'otu ahụ. Onye chọrọ nka nye MC Mike. Supplementary. Anyị na-ekele nna anyị Alphonsus ndị obi gara aga. Biko onye ọbụla bịa tinye aka. Onye ọbụla ma na ọ chọrọ ịka nka n'ite ọmụmụ. Tinye aka n'ite ọmụmụ. Ị ga-ama ma nga taa eji abụọ. Ị ga-awụzi ite nka. Ndị nọọsụ n'ọnụ ụmụ m ebe m dara nụ. Thank you. Ihe mere n'ụbụ na n'ezi anyị nọ bụ ọ bụ ezi nka ka ọ maka ndị ekwu okwu ọ ka mara aka mana amadị arị ọlọwa ahụ. Ndị nna anyị ọcha ma mụmụ anyị ha ncha niile rutere 90 tupu ha nwụọ. So ana m ekele Chineke na ụlọ ka anyị nọkọrọ taa. Yes. Na-ekelekwa Chukwu n'isi ụmụaka gbara mbọ maka anyị na ya amadị mgbe labako ugboro na chọburu dalego nwabrego ite nka ite ọmụmụ ọrụzi ụmụ anyị bịaziri ka ọ na-etima ihe anụnwa na anyị amara dum ojiji ha si anyị bịa nga ya etileta ya ewepụla ewepụ ha ga-ebecha ncha ya ka ha na-emewe. Doc is coming. So ana m eti ya Doctor isi mụ na ezinụlọ ihe niile. Doctor ga-adọ onye chọrọ ite ọmụmụ ite nka chọrọ ka ezinụlọ ya ka nka chọrọ ka nwa ya na papa ya ka nka ka ụmụnne ya ka nka o ruola ugbu a. No amount is too small. Bịa tinye aka n'ite ọmụmụ. Na-adadọkwa ị ga-aka Talakwa, thank you very much. Give the mic. Nọsọ bịa. Nọsọ ịchọrọ ite nka chere nọdụ ala. Ị ga-anọ nga ete akụ nọdụ ebikwala ya aka ihe ite nka onye ọbụla chọrọ ịka nka ya bịa ike aka n'ite nka. Iwe osisi awọkwụrụ osisi ege nga awe ị ga-anọ na nga. Maka ihe ọbụla ị na-emere anyị nke a nke ndị nyere anyị bụ ndị dị n'ụbọchị nke taa wee tiri afọ gara aga wee pụtara afọ n'aha Jizọs na anyị gara ihe ọma dịka anyị na-ayọ ugbu ya na Chimechi mee ka onye ọbụla ndị ọ hapụrụ n'ụlọ n'agha Jizọs. Amen. Daddy bịa. Nna na nwa na mmụọ nsọ. Amen. Chief chere bịa na-agba ụwa ọsọ. Chukwu ugbu a ị ga-enye m ego gị. Ugbu a ị ga-enye m ego gị. Ihe ọ bụla ị nwere tinye aka n'akpa gị. Akpa gị juru eju. Nwoke makwa egwu
Thank you very much. Thank you very much. Thank you. I'm supposed to be